So, anyị chọrọ ịmata aha instrument unu na-use. Okay. Ka bido with the horn nke gbedere. Aha nke ọ bụ gịnị? Opu. Opu. Oke opu. Oke opu. Ee. Oke opu. Okay. Biko kpọgote ya ka anyị. Gwanụ onye ji ya, anụrụ m. Ele nke sote mmiri? Nke soro. Ee. Nke Ah, ah, okay. Aha nke ọ bụ gịnị? a bụ sobere opu. Nke a bụ ụna. Ụna. Ee. Okay. Kpọgote ya. Okay. Nke sote mmiri? Nke a bụ tu. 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 Ee. Okay. Nke a bụ mgbe. Mgbe. Ee. The basis. Bute koi koi ya. Aha. Nke a bụ nwa akwa. Nwa akwa. Ee. Ị hụrụ ihe a mụ na-akụ ihe a? The king. Nya bụ isi egwu a lila na-eti. Okay. O mere na ya eme isie mmanụ nkoro egwu lila anyị na-eti ebe a mebiri emebi. Okay. Ihe a bụ chief. Gbala. Nke a bụ oro. Oro, oro. Oro. Ee. The maracas. Nke a bụ ọsha. N'ime abịa. Nke a bụ abịa. Abịa. Ee. Okay. Ọgwụ. Ka e si enweta mgbe ihe egwu a? Mgbada. Egbue mgbada. Abụọ ya chite akpụkpọ. Unu na-azụ ya azụ? Ka ọ Ah, na- a na-azụta Ee, na-azụ n'ahịa. azụ. Ọ na-azụ n'ahịa. Na ịkwụ dịka nke egburu egbu igoro ya bụọ na onwe gị chite akpụkpọ ihe a wee kwuo enyi. Okay. Ị chọrọ ije ije n'ori ọba na ị ga-enweta n'ori ọba. N'ebe agwa. N'ebe agwa.